Even the man again taking up, a turn off verdict to Soludo. Soludo must apologize. Soludo must apologize to Anambra State and to Ndimahia. Ikwesiri ne rule ndị mmadụ ki ne rule military government. Soludo, you must apologize, and I stand with these words. My apology publicly. Imalo na isi abati Imahia kuya sikwo na abati Imahia or garela sende mmadụ mepe ahụ, because the kind of political and economical unrest in akwado ina asị na Anambra na lose 8 point something billion every Monday na mepere ahịa. Now ego ne ka Anambra will set to lose. I lose 8 point something billion out of 19 billion now bata in a week. So you are willing to sacrifice 19 billion every now to 8 some point something billion. Is it not penny wise and pound foolish? The case as you am funding use with penny na pound, so unu yakwa mota make mistake bagalonum. Soludo, you should apologize and you should tender public apology and also release a statement from your government. And all those in the market chairman and I'm not future statement to na future video soon man kita kuna grant interview up and down. Where were you people when things na gahi wire? Have you people ever gone to Soludo send na unu choka emepe we Monday nya adequate security? Man, everybody are sure to go up. Now they can do warrant the chief. All this appointment in no on here. And one doesn't can assign a post and can legally no post to merited. Or everybody gonna achikolona aga ki igwefi. Atakwa mazen nanda kana si no boda no bodo mana. Ekene kwa mon. Ko de kwan. Maka nna yuku Soludo. Nna yuku Soludo. Nna ụtụtụ ọma ehihie ọma depending mgbe iji fu video ama biko do nna o. Nna Soludo ọ kpara m obodo jawa nkịta. Mana achọ nka ntị ikwu ọnụ n'okwu ya ho. Maka na onye ọbụla na ha ekwu ya. Nke mbụ bụ nna Soludo ekere gị ka isiri gbaa mbọ to make sure na Onitsha bidoro zụwakwa ahịa kwa Monday. Ọ dị mma o nke ukwuu. Maka mara na ihe mere anyị oge ahụ bụ ihe egwu eyiri anyị, ihe ụjọ eyiri anyị kara wee mee anyị ọredizie ka anyị nwabụzi aya ajụziri daa ụjọ. Nke abụọ bụ na ihe anụwa bụ ndị na-azụrụ onwe ha afịa. Ihe ndị na-azụrụ onwe ha afịa nke pụtara na ndị a na maka okwuru ekwusi ọsị na onye na-emepe chọpụ ya amarazie na o nwere this and that. Nna anyị eze nwaọra mana ọra nwe eze. Ihe a bụ ihe ụjọ emegburu anyị eme kpatara iji wee kwana. Ọ bụ na ịmara na ihe emechiri emepere a nwere ndị ọtara isi ha na anyị Onitsha. Emepere nwere ndị ọtara isi ya, o nwere ndị obibiri apịapa, o nwere ndị ogbugo nwafa. Emepere ọ bụrụ m uche m nke nje rụ mmadụ ịghọtago aka m asị sizụbara ahịa ahụ onwere ihe m fụrụ na azụ ya because azụbakwa ya ọ bụ uru anyị. Gbara biko doonu na ihe m na-eche bụ nna egwu Soludo ikwuburu okwu niile ekwu okwucha mana ihe ji wee chee ịtụ ọnụ asụrụkwa nsị emepe n'ahịa o asọpọtụrụ m n'ahịa wazụwa supported after all na chi anyị abịaghị gbara anyị ọgụ na Chukwu anyị abịaghị ịza anyị ekpere, so ahịa na-azụ ya zụọ it is very good. To my understanding aghọtara m ihe dị mmanụ na-ekwu mana ọ na-adị mma mmadụ kwuchie okwu ọma owuru okwu ọjọọ mebie ya. Nke mbụ bụ ọ bụrụ na gọvanọ chọrọ ka ahịa azụba ọ gara ayọ ndị mmadụ ayọ donunu onu o nwere ya bụ ọnụ ya kịta ọsọ gọvanọ na-ayọ ndị mmadụ. Yes, o nwere ikikere ịyọ ndị mmadụ maka na ya nọ bụ ọchịchị onye kwuo uche ya. And okwukwe onye kwuo uche ahụ bụkwa ya bụ uche onye bụ ihe ọ na-eme. Ihe anyị nọ bụ ọchịchị onye kwuo uche ya, anyị nọ n'ọchịchị ndị amị, anyị nọ n'ọchịchị by force, and that market bụ ahịa mmadụ gbara onwe ya bọyị na ya ị na-anọrọ mgbe anyị na-agụ akwụkwọ mgbe ahụ onye ahụ edebe bọyị ihe anyị ji gị bụ tas. That Monday ahụ ndị na-esi nwekwere ya na Monday ahụ
na governor so many people were go monda mere another thing so many people were get mere another thing no gwani ụjọ emere anyị kpatara anyị ji wee dị otu a but I could remember mgbe obodo dị ka ọ dị nwere ebe ijere iji ime campaign or something elu ebe a agba knockout kpoo ịtọnụ onendekwa abịa onendekwa ichefugo ọkwara ụjọ na-atụ gị mgbe ama iji security gọvanọ ọkwara ụjọ na-atụ ahịa okwu ụjọ na-atụ so many people ana m echekwara na ọ bụla jiri ibido afịa na ọ ga-amụgbu onwe ya na mma mana Obi of Onitsha kwesịrị ịbịakwa soro adreesị ya people so many people na Anambra State kwa esiri okwu emekwa ya adreesị ana m echekwa na ihe a karịa ebe ihe a ga na-atụ isi ọnụ n'ụzọ dị iche iche n'ọnụ ọma n'ọkwa ihe ụjọ mere anyị ji wee gbakwa ọsọ n'ahịa ahụ o nwekwa ya sị gị dị ya laikere n'ọkwa ihe ụjọ mekwara anyị maka ibibi ahịa anyị imebi ihe anyị nwere ọkwa ya ka anyị ji gbaa ọsọ n'ahịa ahụ mana nke ị ga-abụ obecha ịbịa gwa anyị bụ ị ga-abịakwa ịgwa anyị si anyị nna ya ewe n'iwe na n'ọkụ o si dị gị n'obi ka isi wee gwa anyị n'ihe ji katapila bịa kpochapụsị ahịa niile ekpochapụ ị mụrụ ọ bụrụ na ise na ọ bụrụ na ya ekwe apụta na ị ga-abịa na main market a ịrụgharịa ya ọ bụrụ a new modern market na ha bụrụ na emere ya na ị ga-abịa isi ilu ahịa ahụ ịrụọ ya ọ bụrụ a new modern market ị mụrụ ọ ya na-ewe anyị iwe na nwanne soro nwanne ikpe mgbe afọ iwe okwuru obi ọkụ ọ gwara ibi obi kpochapụ ahịa niile ya ịma na gọvanọ a na-agba gọvanọ akwụkwọ ịma na gọvanọ na-eje nga you don't know these things ị na-edikwara ịmụ ya nna anyị nwoke ọma marakwa ya na ọ dị otu a mana mụ na ikwu na ihe i kwuru dị mma ka anyị bido pụta zụba afịa mana site iri anyị ure na mma site ikwere anyị nghọta dị iche iche si kodaa anyị anya banyere ya were nwayọọ na anyị ga-emepekwa ahịa ahụ n'ọkwa ihe ụjọ mere anyị o and ọzọ bụ nke i kwuchiri asị anyị n'ime ahịa ga-esi iluo ya bịa were katapila kpochapụ everywhere gọvanọ ihe emenwe ọbahuru ihe emenwe ya ọ dịrọ like that main market ahụ ọtọ ịnwe mmenwe ịbịa na ikpochapụ main market otu ahụ ọra ndị mmadụ ihe na main market ya nupụta ebe zọrọ gị n'ọka ịkpapụ n'ọka na ịmakwu ịmamme nke ahụ ọ dịrọ gị possible ịma mmenwe ị na-akata isi abịa bụ onye ọbụla ịbịa kpatụsi ahịa niile clear ya maka gịnịsị maka ihe na ndị asara ha na-azụ na Monde ya akwa business private business ndị mmadụ kwa ewere ọbụrụ ọgba gọọmenti wọk ọ private business people so ị ga-emechakwa ahịa anyị na nke anyị kwuru bata ọfa anaghị ya nso ma biko mgbe ihe abụ pet ka ị gara epeti anyị ị gara eme anyị nna ahụ pụtawanụ bịa zụba ahịa o nna ahụ and ka ị na-agwakwara anyị pụtara bịa zụba afịa afọ inye anyị adequate security ọ bụ na iburu ụzọ debere anyị ntụ ya ebere gwa anyị bịa zụba ahịa gwa anyị edebegoro m na security guard enough every section here ebe niile anyị debere security ebe a anyị debere security ebe a anyị debere gọọmenti mantụrụ security ebe niile bịa na-ezobe ahịa Soludo ịmakwara imepe ahịa kịta na ụfọdụ ndị na-esi esi were abịa winọkọm ịmakwara imepe this market na ndị ahụ bụ the buyers the customers ahịa they will not come mana ọ bụrụ na esi bịaranụ na anyị enwe na sekuriti edewere onye ọbụla bịa zụba ahịa onye ọbụla bịa mepe kwe mana anyị ga-alaiki ya and anyị ga-abịakwa biko achọọ m ihe m kwuru come in peace but na eri ya m gbajiri okwu ọgwụ bakwa ya anyị nwa bụ ndị ahịa ahụ ị na-agbakwa maka na ihe gwara anyị mgbe ị na-achụ nta vootu nna anyị Soludo ịmadị a na-emesi chatom anyị atụọrọ na ndị gị iwu na ọna ịfụọla ka bred na achọghị m ikwu okwu akwa atụgoro gị vootu ọkwa iwu inugo ihe emeziri anyị bụ ndị ahịa bụ ịbịa kpochapụ ebe anyị na-azụ ahịa anyị adịghịzi gị mkpa ọrụ agadi nwaanyị kwa ya n'ụsọ ọhịa ya agụrụ ya na owere jee ga-agụkwu ihe ọzọ imere ya na ahịara agadi nwaanyị akwa ya n'ụsọ ọhịa mgbe ị na-achụ nta vootu ihe abịa na n'ime ahịa ahụ mgbe ị na-abịa n'ime ahịa ahụ eme kampen ị na-akwatusie ya mgbe ahụ bịa anakatakwa na-ekwu ofu ife biko anyị come in peace o mana ihe rịọ gị bụ biko ị ga-revise kwa nke ịbịa kwatusi ime ahịa peti ya ndị mmadụ peti ya pepụl kọwaa alụfa ma nye anyị sekuriti ntu anyị si ji sekuriti bịa Soludo ọ bụ na ịma na ihe abịanwu ime ahịa ahụ ntu ahụ ọ dị ntu atụ ndị polisi ya gị nwaji ọ maka iji amị na polisi so pet people ihe agba ọchịchị onye kwu uche ya na ọchịchị onye mekwana uche ya ọ uche anyị ka anyị kwu uche anyị ka anyị na-eme ma ị chetara ọ nwere ihe bụkwa isi nsogbu ọkwa kpara m butere ụja nwa nkịta wee nụwaanyị mụnwazi chọkwara iso tụọ ọnụ wee yọkwa
ndị Anambra be anyị ọ bụrụkwa na ihe ọ ga-ekwe anyị omume ka anyị mere the needful. Ọ bụrụkwa na ọ ga-ekwe anyị omume because other part of market ndị ọzọ na-azụkwa ahịa o ka anyị kwukwa eziokwu. Ihe dịka Ọka na-adịkwa busy ịbakwa ala Owerri na Monday. Find out that people are moving around every other places. Enugu ndị mmadụ na-eme their business. So ndị be anyị ọ bụrụkwa na anyị ga na-eme ọ gaghị anaha njem anyị na-aga n'ihu. Anyị anaghị njem ahụ onye ọbụla bụ n'obi were eme ihe anaghị aga n'ihu maka na chi anyị abịawo. Afụkwara m nwoke lọya na-asị na si mebi ya this that ọga lọya jee kpee ikpe a gwara gị hapụba nke aha esocha ọbụcha eziokwu dị nke ọbụcha eziokwu ọ gị tinyere ya ọya adịbọsis tinyere ihe a n'onwe ha ka ha ji eji wee na-echeta ma nwee ike na-egosi na nwanne anyị nwoke eji eji na obi adịrọ ha mma. So ọ bụ kewere ihe ị ga-abịa atọ ebe ọnụ bụ nna anyị ukwu lọya ahụ. So pụta ebe ahụ ihe a na-edere ma ọ bụ na-achọgo ka ebido nna anyị ukwu nye anyị sekuriti abịakwara peti ya ndị mmadụ kọwara ndị mmadụ nyekwa ndị mmadụ hope inye ha hope na ihe ka ọsụrụ eji emesichata ma sile mgbe na-adịrị otu mgbe na-adịrị otu ihe dị otu a ga-eme ihe dị otu a ya bụ ihe ahụ enugo ọ bụ ihe mere anyị ji were agba ọsọ na ọ bụrụ na ya chọrọ imepe on Monday otu esi wee ma tritie ma ọ bụ imirigeting their loss of their business. Ụfọdụ loss of their son, ụfọdụ loss of wife. Ihe ike mee onye ọbụla ji asọ ya asọ mana ndị be anyị na-etukwenye anya ana anyị mara gọvanọ nke o kwuru ọ gbara onye ọbụla aka n'isi mana kpatukwenye anya ana other people other steeti ndị ọzọ na-emekwa business fowl other steeti niile ibi na Aba ahụ nwanne anyị nwoke si Abia steeti a nọkwa their business every Monday. So lebakwana anya ka anyị dị emekwara maka ihe na Soludo na nwere ka o si kwu okwu anyị aghọtaghịzi ihe okwu mana ihe njiri ya bụ ka o peti ya peti ya ma ya sịkwa ya na ya dịkwana sọrị nke ịbịakwuru ya na kpatụsị ime ha niile akpụchapụ ya mmadụ enye nsị aja agwụni.